ọsọ na-eme sala n'Awka. Igbo view can kwa mwana munu na see that short video. That for that short video no na yes. I want you know what I mean at that video. Abunu na got rock and kowali you. That first video number 1 bu ihe me na Awka mbosi nda Hausa gbasala. Mbosi nda Hausa gbasala me na Awka. Now you begin to reason. How did we get here? How did we get here? You are one location out of many. One location out of many. Because severally, last month, you will check a video movement was January ending and first and second week of February. I was hammering on this massive exodus of Ndebai to Islam. And me massively Ndebai na join Islam kana join keba na about eba na eja achuaja. There is this widespread Ndebai welcome Islam with open arms and have for your journey. Somebody knows somewhere na someone na yeah man walk no man walk. Come on, wake up from that dream that you are waking, where you are sleeping. You think it's all about ranting on social media? It is not about ranting on social media. What have you done about it? These guys dominate here and hand on a strategic places. Hand on a strategic places. If Awka can be shut down like this, some part of that location, Hano can be shut down like this. If how plenty had, there are many. Don't know na akolo nwa ha chop na elilo nwa ihe sola ha na ebi na work strong na abu umuazi na abawanya na abu umuazi ka okoko na abawanya. Then in second clip in Enugu was the center of my discussion towards mgbe na-ekwu na asị kezi the right and anụ nwa nwere ijiwe na abazi n'ime obodo na circulate, and they are pushing their Islamic agenda to ndị Igbo. And a lot of communities in Nsukka, a lot of communities n'ime Nsukka na accept this Islam. And with amechi unu vetelu no video mgbe mandi ụmụnwaanyị ndị Igbo ekwete na ha ya bụ Islam, how they were promising them to give them money to take them for shopping to make them look nsi the way ndị asị apọmpụ ego. The way ndị asị apọmpụ ego ka iwe ebe belong gwa ha na-eme is very very alarming. Ihe a dịka kọtụ ịbakwa na ịbago ọpụpụ gị bụ iwelu ndụ gị. Now this community, this organization of people na-abawanye na-eti ụba na-amụ ụmụ na-eme ihe na ha na-eme. Ndị Igbo anyị fodu aka problem mụ bụ church. Ndị Igbo fodu aka. An average Matthias follower welcomes Muslim more than the US dislike your church. An average Matthias follower, which is their widespread of Jesus must go, haka welcome one Muslim kali umu hana wana asige na ndo kamen cause. Now you just what is the impact of Islam? Kedulu nda bala na ani ibai. Oburu na ogwa na aloka halo, oburu za na aloka halo, oburu okoka habite transformer, oburu dia una okwa ka halo. What then are their impact which the way has spend the ego communication and the manager or their organization? Kedi ulu haba, kedi impact hana our society today? Nothing. Nikuya somebody and ask him no more heyemen. My brother something neme. Aye wepo ake mwa no fe tupu ogobido go baka mmadu. Die he neme na asaba today.
ihe aka ndị a megide si Port Harcourt esigo Port Harcourt abaya Asaba ije Port Harcourt na before imegbe m ndị Hausa na-eji aka ha declare mgbọsa chọrọ ịnụ ọgụ na mgbọsa na chọrọ udo wee che imegide ihe onye Hausa bịa n'ogbe gị bịa bụ generator ọrụ ejide onye Hausa zuru oshi unu tie ya ihe maka na ozuru oshi ọ pụọ je kpọọ ndị be ha abịala ụlọ ọgụ. We are sounding this thing ka one na-ekwu ya ka ya sị na emego ka anyị na-akpa nkata kịta okwu apụghị okwu kacha mụ ndị a na-achọ iwere ọchịchị ndị a na-achọ iwere ọnọdụ. Mgbe m nwetara unu report si unu data na a Muslim girl mee tweet na Twitter na-asị that na ha dominate go many part of ndị Enugu, that their plan bụ inwe Muslim governor n'Enugu State. Somebody na-asị na ọma mme before so gwa m onye ka ntago that ha narrative push na Twitter. Kedu onye isi pụta ka ntago ya? You think no ba iwe ke this people maka isi aba mmadụ ime ndị a maka isi aba mmadụ ime. Take your phone, go and google ihe na-eme na UK today. Go and Google, check your phone, okay, ihe na-eme na UK today, because now the world the mistake in the UK me after Queen Elizabeth boy appoint a Muslim somebody called or chair some immigration handle to ya. This guy will make a border. We ship and the Muslim no around the world the 100. This guy shipped to 50% to UK. Shifted them. Kita gị na-eme na UK na ha na-eme fast na anụ ha mecha wee gbasara anụnwa. These guys na-aga to restaurant na-asị ndị mmadụ helize na nne publicly maka na ha na-eme fasting. What audacity! Germany now one man welu mma maka ịnabatalụ mmadụ onye isi ana iwelezie mma na-eteretene the family na ụlọ ha bụzi ụlọ gị akwa ụlọ ịbata be mmadụ enyere gị aka na street dosa gị na one room. And the video is all over the place for you to see. Oh, good morning, Bute, how are you? We should not be in social media now rant and walk alone. Spread the message. When the buy no adroni siazo. Asieba habapota no adroni siazo. Umwehebe kulusi wedi cha. I know a problem already. We are living in a very big problem already. Why? Ihe should not be something that will, kobukwana ya waka yejiwe hilisi now. And we have one and maybe like turns to disaster. Here one and turn to disaster. We should not allow these people kahabido bawana ani why bido occupy ebe moto yesi ebujegi ben nage. Because onwe kahasi yano. Ha na-aga nọ n'ebe obodo na-adosa ha ọka anya. Jee ka achọrọ m ikpo okwu afa mana malụka mkpu ha na-anọ ebe obodo na-atire ha anya na ha ya anọ. But then obolozi na before you access that your father's house you must pass through them. So they will decide whether na ha ya emepelu gị ụzọ ka ị gafee eje be nna gị or na ha ya emepelu gị ụzọ ka isi be nna gị pụta. That is the location ha na-anọ. Mgbe gboo ndị anụ na-abịa n'Igbo abịa alụ getima na abịa alụ ihe abịa alụ shu mana kịta ha na-eyizi akwa abụ ụmụ and they are occupying strategic places. Nene ehulu ọka can that occupy like this, occupy Enugu like this. Talk to yourself what will happen in 5 years to come if something is not done now about them. I'm with kids as from Sichuan mother or say Nigeria belongs to everybody. When that's a way say I contain a mother. Even God on work echalo one or simili nebe ya kudebe ana nebe ya nokate. Ogwa mmili even mbochili kwensu one say thus far have you come and no further will you go. That is command. Ebe haya hanu mwebe haya nu. Ebe ya noka tomorrow have ebe mesala noka I stop her. I said that they have been doing this na man na attack their religion. Man there is a way that seems right unto a man. Ka weli lie go Zion to be here maybe na lie. God the one.